Hello, beautiful family. How are you doing? Thank you for the love, the support. So, my beautiful people, today I have a quick one to share with you. What this Igwe said about the Biafra Prime Minister and the Biafra Liberation Army, Mazi Nnamdi Kanu, is going to shock you. I want to watch the video to the very end because you are going to enjoy it, and I will be right back. I be no akụkọ John isi ha na ndị niile ji elu ndị niile ji ma na DSS dungeon ndị rere enu ndị na-akpa nkata ndị na-agba Biafra Liberation Army mgba onye na-agba Simon na-akpa mgba onye na-agba gọọmenti Biafra gọọmenti na-eze anyị mgba ma nwaanyị ma nwoke ebe mara Mazuka ebe Biafra ụmụada Biafra iwere binye ịgba Simon mgba ibu one of the saboteur na Biafra Liberation Army iwe form Biafra Army na agwara Simon akpa Prime Minister ị ga-amụ ọnwụ ike gbuo ogu na ndị zugbu ogu ihe ọ bụla i mere ịkwa ha ọga gị ọnwụ ike gbuo ogu n'ụbọchị nke taata ala Igbo rie isi gị Sivito Biafra rie isi gị si onunu aha ndị iro rie isi gị ndị niile ji Maazị Nnamdi Kanu onunu rie isi unu kwubie mokwu a na eke ekwubie mokwu a na oye ekwubie mokwu a na afọ ekwubie mokwu a na nkwọ esi rie nya wuti aka ụkwụ m esiri go nyoto aka ga dịdịra anyị ka anyị mazị mbere abụ nke bụ oke sisi kwuru okwu na mbe nke a anụnụ ga-amasị mbere abụ nke bụ oke and onye ọbụla bụ onye isi na zoo ebe ọbụla isi ibi ịchọ m nụ bụrụ mụnwa ka ị na-achọ asị m na ị ga-anwụ asị m na ị ga-ekpu isi generation gị agaghị adị ndụ ihe ọma unu ama adị ndụ Biafra unu ama echeta m ichebe m enwe heart attack ichebe m nwụọ na stroke ichebe m ịdakpuo onunu nwụọ n'ụbọchị taata ka m bịara ikwu okwu ma ị bụrụ onye na-eso nnu ma ọ bụ nkwụsị okwu mgbe unu ga-ege okwu a ada achọrọ ka Simon akpata okwu a ka ọ nụ ya ọfụma ihe isiokwu because I will continue to pray for Maazị Nnamdi Kanu and all the people from southeast southwest everywhere not east not west for the protection of God because this is December time. Inu ka iji aga okwu ka iji aga inwe okwu bụrụ okwu inwe wisdom enwe ya ewepụ n'ebe a mana inwe wisdom ewepụ ka ndị ọzọ ghara n'ihe ị na-ekwu wee na-asị sisi eji ekwu okwu Biafra sisi eji ekwu okwu nwere onwe anyị ka m gwazie unu nke bụ eziokwu sisi eji ekwu apart from Ojukwu sọsọ onye kwuru okwu Biafra inwere onwe anyị Biafra anụ ọgụ ya bụ Ojukwu na all the veterans ọkwa ịbụrụ bido oge nke Raf Ụwazirike Raf Ụwazirike enwe Biafra ọcha sere ọdọgụba ụbọ uche mọfọ forget ye emewere m ihe jee ije mana mmụọ mana ihe m ji bụrụ eze igwe ka igwe agwọrọ ibe ya agada gbachiri ụzọ m wee jee ije ka m mara ihe ka ọ sụrụ ndị Igbo n'ụwa niile enwebeghị ebe a na-achọ freedom ndị na-achọ freedom people ọbịakwa dịzi aga eze onwe ha enwebeghị ebe furu nke a ọsọsọ ndị Biafra na-eme and ndị bụ ndị isi ha bụ ndị Igbo na ihe na-eme n'Israel ịpụta ise na anyị bụ nwa Israel na Israel ka iyiri na ihe ojikwa bụrụ nna nna ha si Israel mana ịdị akpa agbata onye Israel na ịka ha si United na-agba Hamas tọnel niile ndị Hamas tichara all the places even they dig tunnel inside the ocean to make sure they eliminate Israel. But still, God of Israel, still with them. That God that did them out from land of Egypt, land of bondage, still be with them and protect them. Man, I want to talk. I want to marry. Even Rusa Botuade, Kita na achọ Biafra ọdụrụ oge Ojukwu enwere few
ihe dịka ife jụrụ ha mana ọ dị too much kịta wee na-asị kedu ihe bụ datina ka ị nwere onwe gị otu a na Naijiria dị ka gụwa Biafra dịkwa otu a dịka South Africa dịka America dịka London dịka Germany dịka France dịka Ireland dịka Australia dịka New Zealand dịka ọdụ obodo dị iche iche na-eme ihe ọfụma nwere ife maka abata na Biafra land crude oil anyị nwe coal anyị nwe mineral resources nke a na-eke afụbara gas anyị nwe ihe niile Biafra nwere si gị na-eje etiri ndị iro gị mkpu nke na-ewute mbụ nke Elesi Otika mere na-abịa onwere ka ị ga-esi onye Hausa ka ndị Igbo nọ na Kano ma Sokoto ndị Hausa wee gọọmenti ndị Hausa wee jebe a wee foto ozu 80 ike hapụkwa ndị ahụ ebe ahụ ọ bụ arụ at the end of the day ndị a ga-anyụ nsị anyị chisu n'ụzọ Peter Obi ifere na Labour Party gọvanọ kama onye achụpụ ha ozugbo ịma ihe igbu mmadụ 80 more than 80 onye isi ndị Methodist Church sị ha karịrị mmadụ 80 still gị ije ebe ahụ mee agha aka hapụkwa elect Oti gọvanọ of Abia steeti iche na Fulani ga-ahapụgụ n'ime ihe a n'ugwu Hausa ichere ndị Hausa ga-ahapụgụ ha ga-ebugoro ụzọ jide ndị be anyị sụọ ha akwụ ọgụnụ kpatara nke a hopu ụzọ dị mma gbudogbuo onye isi ndị NLC onye isi ndị Labour ka iwefu ihe ọkpụkpa ihe arụ a na obi ọjọọ gị onwe gị kpọrọ onwe gị onye Juu iji iburu bi ụwa onwe onye Juu ihe Igbo onye Igbo anyị abụrụ ndị Juu na anyị na-enye anyị yitere ha n'ịchụ ego na inweta sensi mana Biafra bukwuru ụzọ dị God created Igbos before Israelites. So enweziri onwe Igbo onye ebe ahụ maka na enweghị efe ịma Peter Mba ọhapụ ndị Fulani a na-egbuchasị ndị Enugu steeti ebe ọ na-achị ekengede ka ọzọ ekengere n'Enugu steeti oge ọbụla ndị Fulani juru n'ala Igbo Dangote ji trọk ebe natara ụlọ a na-egbucha isi ụlọ n'ihi na ndị Fulani ha jakịrị trejọrị ndị Naijiria si ebe ahụ na-ewere ego mmanụ na-enye gị iwere jụ ije ha achọ Biafra ịmakwa ka ndị Igbo ezi mma ife ọ na-abụ ife iri na ịchọ ka amara isi na nzuzo na sọpọtụ ndị niile nwere ego na Biafra land ma Lagos ebe niile ọ pụrụ ihe ha na pas kedu ihe bụ ịchọrọ ibu ohu tiri gị anwụọ ịchọrọ ibu osu tiri gị anwụọ onweghị otu isi ewepụta ego ewepụta ka ị nwere onwe gị ọ bụ arụ unu ugbu arụ ewezụga Simon Akpa na Maazị Nnamdi Kanu unu agaghị egbuchasị unu ọjụ ụzọ gana ozi ebe dị na-ebe akpa n'elu prezidenti enye ha unu kedu ihe eji eme ka unu wee mara ife ọgụnụ ga-ege Chineke kedu ihe ị ga-eme ka ndị Igbo wee mara ihe ka ndị Biafra mara kedu ife enyeghị senate president enye ha vice enye ha nothing president enwe nothing ha gba aka still ka na-emere iberi na-ezuzu ezuzu iwu anya na-ekwu okwu kama o ji ekwu straight otu a ga-esi nwebịa ọkọrọ na-eje ego ọgụrụ meziri unu ejije wepụtazi Maazị Nnamdi Kanu gị ka ị na-negotiate ka ihe na-negotiate with Simon Akpa wanyị na Maazị Nnamdi Kanu nọ n'ime for how many years ka a tụrụ ike ekpere mmadụ Ghana na London ọ pụtabere mana gị onwe gị ka na-ekwu okwu Simon Akpa mana dị mmere onye isi nọ na DS Dungeon unu ewepụtara ihe ndị lọya enye ịma na ji ebu ihe ego ị na-eri nke gị mana ịnụ ọgụ nwere onwe gị ihe niile ahụ ụmụ ghọrọ na-agụ akwụkwọ free education free everything mmiri free enwere let me tell you ịmụ ha datị na ọ bụrụ na anyị nwere onwe anyị every month onweghị onye eje na-eketa 1 million naira na akaụntụ ya maka na anyị nwere ife maka na Biafra gọọmenti na-eze anyị ga-ahazi ihe niile a hazie ya ọfụma
anyị adị ka ndị Dubai, Saudi Arabia, Brunei. Every month enwere ike ọ bụrụ erecha mmanụ eke ego stil ego ọdịgba mgbe ị na-arụ ọrụ ma ị na-arụ ọrụ na ala nna gị ihe ị nwetara bụ 2 million 3 million akwere ya na akaụntụ. Ụmụ anyị niile onye gụcha akwụkwọ ihe o ji youth service ga-abụ ebe amị immigration otu a Israel dị otu a ga-esi mee. Ana m emetụ okwu ndị aka maka na o ji etekwa aka ma apụtakwa ege maka na eze ekwesịghị na-apụta gọvanọ na soshal midia. Mana ihe nji pụta taata ka mkpu na okwu ụhụ anya mmiri tụwara n'anya oge m pụtara n'obodo a bụ South Africa n'etiti ndị kpọrọ onwe IPOB DOS nke a ihere jupụrụ m anya. Ihere juru m anya. O wutere m wee bụ ndị a na-akpọ DOS na ndị a na-akpọ IPOB ha mere nke abụghị ọ bụrụ na ụmụaka yesterday na-achọ ebe ha na-ezu oshi na-achọ ebe ha ji ekidnap mmadụ. Onye mere maazị na-arịga onye mere ihe ọma dịrị ya mma. Onye nyere ada mama uche mefọs na ndị advaịsịchara ụmụ rọbish a ewere gbakọrọ ụmụ street kid were gbaa maazị Nnamdị karị gburugburu. Ịbịa afọ ebe ndị a na-ekwu ukwu na-asụ oyi ikwesịghị na ebe ha nọ. Even ọ dị ka Simon Prime Minister Simon akpọrọ ọma ihe dị n'obi wee si mechie ndị midia niile mechie ịkọ maka ndị a. Unu ekwesịghị ikwu maka ndị abụrụkwa ya. Ihe ndị a chọrọ bụ otu ha si egbu mmadụ ekiri na-abụ mmadụ anaraba ego ihe ifuru na-eme n'ala Igbo. Onwekwe onye chọrọ Biafra. No DOS no IPOB chọrọ Biafra. Ihe ha jiri maazị Nnamdị Kanụ bụ ha nere anya wee fụ na maazị Nnamdị Kanụ anaghị ekwetere ihe ha na-ekwu ije na-ekiri na-abụ mmadụ ije na-egbu mmadụ na-anakọ ha ego kevan na-ezu oshi. Ihe ndị a chọrọ bụ ịbụ kind of pressure group enye Naijiria nsogbu. Ọgwa ịma kọmpliti ihe na ọsara ọdọkụbọ na-eme Tinubu ji mee invite na Aso Rock. Onye ndị IPOB ndị DOS ma sọb grupu a niile ụwazi ike onye ha na-eme. Onweghị onye volontia rụrụ onwe ya ka enwe freedom. Ndị a niile ka m gwa gị eziokwu afụkpọrọ m anya fụkpọọ ntị. Ụmụaka mụ na ha eje eri nri ofefere. Ụmụaka achọbara arụ ka ị na-asị bịa bụrụ DOS chọrọ gị Biafra n'ebe dị ọrụ mere mebi n'ọya ka Chukwu ji chọkere ka maazị Nnamdị Kanụ kere ya ka Simon agbanwe pụta otu obi inweta Biafra. Ihe Simon ga-aghọ mgbagha niile ewu na o kwetere ka e nwee freedom ha atọ nụọ. Ihe na-ese okwu bụ gwa ya o ji kweta ka e nwee freedom. Ọ bụrụ na Simon akpakwete na ka na-ekidnapụ mmadụ na-egbu ha na-anara bribe na ego ha na-ekeribe peace ọdụ onwe onye ga-ekwuzi maka Simon akpa. Ọkụ ife a ka eji jide mmadụ mazụ ụka ya na die akpasị na die jere Russia igo ngwa agha. Enweghịkwa onye gekweche ọfụma sọsọ ndụ wepụtara obi ha na mbadamba obi tuo stapụ na eji enwe Biafra bụ Ojukwu maazị Nnamdị Kanụ and Simon akpa. Ịma na enwere ndị ka na-ekwu against Ojukwu ruo today. Ndị steeti Ojukwu o nwere ndị ka na-ekwu okwu against ruo today. Even achụzie na Asaba soro n'ọgụ bụrụ president of Ọhaneze ọ ka na-against Ojukwu. Ọ sụrụ Ojukwu gụrụ so akwụkwọ a na-agwa ya o ji eme ọjụ na kọmand na ebe ụdị ya mere mgbe gee ọ bụ kịta goje eme Simon akpa. Ịmara ka isi adịghị dịkwa ahụ kwadosikwe ike ma ọ bụrụ na ịchọrọ inweta freedom. Thousands sogoro na autopilot bụkwa ndị achọ ka inwe Biafra ka enweta Biafra. Ụfọdụ ụkwado chọrọ ka ọ bụrụ na operation group ka autopilot Tinubu weta $1 billion ekerie $2 billion ekerie then ka ndị Biafra Liberation Army ifọm ha ebele ifukwe ya ha ma na ọ ga-eme. Even some of ndị Biafra Liberation Army ị ga-enwekwe ndị na-agrọcheki anụ
ndị a bụ ego ka ha ndị a ga-ebute ego bunye ha ka ha fọrọ n'akpa ka a na-eme ihe a ọgbụgbụ na ọkwa ihe ndị a chọrọ ndị a chọrọ onwekwa onye n'ime ndị a niile rere ere nọtụrụ ha rere ere ndị na-awara trauza a nabatara ebe ndị a na-eme mitin ha ncha niile wata trauza n'ụkwụ jinsi ha na-eru ha n'ụkwụ ndị na-achọrọ Biafra ihe a na-ekwu ebe ahụ bụ ka ihe maazị Nnamdị Kanụ ji pụta na ọ na-ekwu ka e nwee Biafra kama ọ ga-eje na-anata ego ewere kwe nkwa crude oil ọchọ ka ere wee nata ego ọ chọghị mere ka ihe nke ha ka ha si ebe a na-enweta ego onwe ịma na these people na fight for Biafra amadị na ha ọha nwe crude oil ọha nwe gas ha nwe coal ha nwe anything. Okay, Peter Mba gọvanọ of Enugu steeti rụrụ Peter Mba gọvanọ of Enugu steeti ọ ịma na ọ rụrụ tankị offshore ebe a na-amị mmanụ niile ndị gọọmenti na-amị na Naịjirịa bụ na tankị Peter Mba offshore ka a na-agbanye ka ị mara ụdị ego onye ahụ bụ ekwa mmanụ nke Peter Mba ntụghazi ka pụta bịa gwa ụmụ Biafra na asị ego a bụ ego ndị Enugu steeti ozugbo mgbe Chimaroke na-achị maka ọ Chimaroke ka ọ na-egburu mmadụ na-atụ ndị mmadụ ga agara na-anapụ ha na ha n'ike na-eme ihe niile korokọ osisi ego a were ebe abụzi eje rụọ na offshore ebe a na-amị mmanụ ka ịma ya ka ịma nke anyị ma nke ọzọ ma ọ bụrụ Simon Aba biko folo unu ihe Simon Aba kwuru mmadụ abịazikwere na soshal midia na-ekwu okwu ndị DOS IPOB ndị ikwu maka ndị a na afụrụ m ndị a ọdụda ka m na-apụta na ọdụda ka ndị na-eji abịa na soshal midia ekwu okwu eze dị ka m no wonder some ndị eze ji ekwu okwu ụmụ refrat ụmụ ant ụmụ tortoise ụmụ cockroach dirty people dirty pigs ka mụ na ha gara ekwu okwu ndị a na-anọ nwa mmoto ha zaba arụ ọ bụkwa ha nọ n'ahịa ọkwa ndị bi n'ụlọ ka na-agwa gị okwu ha na-ekwu na-asọ oyi okwu ha na-ekwu Chineke sef ji emechi ntị ọma anụ ya ndị a na-achọrọ Biafra onye enwekwa onye chọrọ ka enwe Biafra independent ihe niile anyị fụrụ bụ nzuzu o nwere ihe ama memere ihe ndị Fulani gbara n'ikuku bara na n'isi ifere otu mara azụ kasị bido nke ụmụ young boys a ihe a na-arụ ụgbọ ịdị na nwunye ndị mmadụ ndị otu mmadụ ma azụ ka ndị ụmụada Biafra ihe ha na-arụ ụgbọ ịdị na nwunye ihe ụmụaka na DOS na ndị IPOB asị na ha ṅụrụ iyi ihe a na-arụkwa nwunye ndị mmadụ na ịsa ha efere ka e wee nye ha ego onwekwa ihe ha baza onwe nọte cha ọ bụrụ na eweziga Chineke bi n'eluigwe agara m agbụ ha ma onye mgbe adazi nna onye ka ịbụ na ọdụkwa ka na onye mbụ maka ịfụ m real life onweghị eji emecha ka ị mụrụ onye mbụ maka ị na-eme anya ofe agụ enwe otu mezi ha apụta onweghị otu mezi ha apụta na ị ga-ama m onye njikwa nwute ihe nna chọsis ihe ejire maazị Nnamdị Kanụ bịa dị siriọs ka enweta Biafra otu o si nọ n'ime dị siriọs ndị iwe na-ewe ndị obi adịghị mma IPOB ha bụkwa ihe a na-eme na maazị Nnamdị Kanụ enwe nke ga-apụta okwu ọnụ ihe a na-agba awa amụdụ n'eze iwe dị n'obi bụ okpe n'ime ọhịa dụọ pụta na ire jụọ onye na-egbu enwekwe nke chọrọ Biafra ihe a chọrọ ego onye ha ji afọ ọmụgharị ma ebibe agụ ndị IPOB na ndị DOS abụ ọha kpa ha bụ obibi agụ uche mefọ ọsara ọdọkụkpọ Gaddafi Madam Azuka Ikenga Iru Agwa ndị a niile ọha bụ ihe na kidnapping na na-eme na Igbo Chike Dozie Chinasa Nworu ndị ebelivu na ha si Biafra gbakpọ ọkụ more powerful ka powerless all of them mana ndị brainwash na isi karịrị akarị even
These small boys, they brainwash the Ndohanese, brainwash our governors, brainwash are the richest men in Biafra land. All your other way get away with the ego. In a good and a good. When you see Gogoro, that's a natural. But me make you be in an MM. Oh, them. Oh, them. Why not with them when you Bogotana, when your mother and American? Eh? Umuobansi nda asabaharu nda ifra asabaharu tutu ndi na-achọrọ Biafra so onye dị mature inweta Biafra among them bụ only Maazị Nnamdi Kanu and the Prime Minister Simon Abba. Maazị Nnamdi Kanu adịghị sure ndị na-eso eri ihe ifra asa atara ose ọjị nwa mmiri ha sị ha gbara ndụ ha gbachara ha ezu ha kwuru na mitin ha ha kwuru na mitin ha sị mgbe ka ntị dịrị esi ewe ejije mana eje mejikwa ụda ọzọ ka ha ghara ịma na ọmụ ha sị na ọ na-abụ Maazị Nnamdi Kanu kwucha ha esuo imi Simon Abba Prime Minister Simon Abba dị very very careful eji n'enyi meseji a na-ezighị egwu egwuregwu dọbụ kwuo ndị na-echeghị nche ma e nwere na ị chọrọ ka Biafra bịa ihe niile a gịnị ha na-agba akwụkwọ ndị a niile nọ na autopilot some of them sochakwa ndị a jos ofu mitin mbanye nsokwutere ha ma na ọmụ ha mara ezi Igbo dị ha ofu onye n'ime ha ma na fight ka ọ mara na ọmụnwa si ya mba nkọdo ya anya si ya mba bụrụ ọmụnwa onwere onye n'ime ha chọrọ ka e nwepe Biafra ihe ha chọrọ bụ ịma etu Ivan siri kidnap mmadụ na Festac ọnya ha chọrọ a na-ebunye ha ego pressure group ọbụkwa ndị agha na ekwutekwara okwu Biafra freedom n'ebe ha amakwa iwe independent amakwa m ụdị isi ndị osi iju Zik akachara ndị mmadụ amakwa m ụdị isi ndị osi ojii ha bụ ọkwa ha na-eburu ụzọ gbajegba ndị gọọmenti ha gbagbu na egbe gbawusibe ndị a gbajegba mgba Peter Obi ha ndị gọọmenti zara egbu ndị ọkwa ndị a Chinasa Nworu ha Chike Odoziam ndị a niile DOS na IPOB na-eme arụ ada niile ọ na-arụ ada niile ine dị manshọn ụwa zuru ike gị ma na ọchọ mee mgbe ọ chọrọ Biafra ha bụ ihe Ibro na-ekwu eri ha sị gọọmenti nke a kọstọmarị gọọmenti nke a asị ihe a bụ ka ha wee na-anapụ gọọmenti ego enwere nkezi ha bụ fearless evangelist ihe ọ na-arụ bụ ikwu eri otu ozi akụzi maka IPOB na Simon Abba bụ onye oshi Simon Abba bụ nke a egbegbegbe na iwu mere na Simon Abba ga-etipịarịrị nne na ndị otu ya na amụọ na Facebook aka m fere ya ami na YouTube ndị a na-asọ m oyi ọ bụrụ na o wezuga na enweghị m lọv n'ebe Simon Abba nọ na Maazị Nnamdi Kanu tụnye ha na mmụọ jụọ ndị m na nna ya gbaa afa dị n'ime jee ije dị n'ime ewee sị na ndị a ga-akpọrọ n'ọdụ a nọ ha nwere obi ịchọ inweta Biafra nwere ihe njide a dị eme nwee ihe nke mmechie ihe gbasara ihe Biafra because onwe onye chọ ha chọ enwere onye chọọ Biafra onye mere Secretary of Defense hi is ESN fight your enemy onye na-eme onye ịma na onye oshi ihe amada mazụ ka na-eme ya tara adrọpụkwara m ịbụ ọnụ n'ebe ha na abụgo ha ọnụ ha mee ka ezi emuvu ka ha fụ ka ha ga-ezibide enwu ha na-anwụ n'ike n'ike biko because ọ bụrụ na chọrọ Biafra ike apụtasị na ndị ọhaneze asụ small boy onye a small boy onye nka not even know ha bụ small boy because asị na Timothy si na nwata mara ihe dị na akwụkwọ nsọ kama na okwu ndị a na-ekwu na-asọ oyi okwu ndị a na-ekwu ifu na next 1 million years Biafra ma abịa Maazị Nnamdi Kanu na Simon Abba enyeghị Biafra ma abịa ọ bụrụ na anaghị akọrọ cheki ndị Liberation Army Biafra Liberation Army na-echeki ndị dia commander ọ na-enyechikwa ha afọ nsogbu udo enwe onye chọrọ iwepụta onwe ka anyị nwere onwe anyị
na ihe na-eme n'ugwu Awụsa na ihe Tinubu na-eme na ifu na ihe na-abịakwuo na n'Imo steeti ebe a na-eme kampen ọkwa ofu igwe na-ekpe ekpere si ala Igbo tigbuo ndị votu Hope Uzodimma ọwa grupu binikwa si onye votu APC ya nwụkwa si gbuo ya ha binie gbuo ajara oye tie ya tiketiri pan Hope Uzodimma daman kwa demon ọjọọ ihe o mere daman o tiri eyi tiketi etipan mana maazị na onye o tiri how can you because of vote because of power you want to kill labor union president and lie carry big lie upon his head that he's supporting the Labour Party? Complete lie. Now Nigerian election busi only baitara eba onye obana right ndị Fulani kwu ha na onye na-achị edede result debe otu ọsamo na akpapụrụ otu aka ọdụ nsogbu udo ndị ọgaranya ndị Igbo kedu ihe unu eji chọọ inwere onwe unu agbara gị nwere onwe gị ma emezi biznes with ndị Nigeria ị na-emezi biznes with ndị America ị na-eme biznes with ndị Britain ị na-eme biznes with ndị South Africa ọ nọ Nigeria unu na-eche na unu nwe Biafra ụwa ọgwụ unu eji emezi onwegbe mgbe ibiri ugwu Awụsa ka inwe Biafra ka ị ghara ebe ebe asị gwa mba ọ bụzi ihe nwe Biafra ebe chụọ ndị Awụsa bi na Yoruba bi na Biafra land adịghị eme ya eme ihe ahụ ihe unu amarọ ihe abụ ihe unu amarọ onwegbe onye chọrọ Biafra ya chọrọ ego na ikiri abụ mmadụ ihe niile a bụ IPOB na DOS fọmụrụ ganga niile na-ekiri abụọ mmadụ with Eastern Governor na ndị ọha na eze ọgwụ ha na-ekiri abụ ihe na ndị because o nwere ego ndị Zuu na-enye ha ndị Fulani na-enye ha hey Chineke wepụpe aka ekpe n'ofe na ọbara gbaka mmadụ Chineke zọpụtakwa Maazị Nnamdi Kanu even some fake pastors socha na ngwunu ihe nnụrụ Samuel na-agbachisi ike Samuel na-agbachi ụgbọ agụme Samuel na-akpa nna chebe gị Samuel na-akpa prime minister ebe iwepụtara obi inwe ihe iwetara anyị Biafra may the spirit of Biafra chebe gị spirit of Biafra chebe gị mba ụwa gbatara gị ọsọ enyemaka omekwe onye iji na ndị niile gị ha na-eme ihe a onwe onye Maazị Nnamdi Kanu ji ihe abụ egwu pati ọbasi tiri ọkwọ na azụmụkwụ na-edu na ya bụ nka njebere onwe m ọkwa ihe ndị niile agịrị asụcha zọwakwa isi onwe gị chọwakwa ma ndị ọcha Simon Agba prime minister chọsibe ndị ọcha ike ịmara nkwa iji ekpe Finland gọọmenti ma Russia ndị niile ọkwa ndị a ga-asọpọtụ nweta Biafra bụkwa nwe egwu onye isi ojii onye Igbo ma onye Biafra dịrị mmanya na-akọ ndị ahụ ndị iberibe ihe a ndị na-akpọ efulefu ha bụkwa kọmplite efulefu ngwa ihe ama ha makwa ebe na-egwu ha amadị ihe bụ ebe ndụ mmadụ ihe ha kpọkwara ya bụ biznes ọkwa biznes ka ndị abịara ime ha makwa ihe ị na-akọ ị na-agwụ independent ị na-ekwukwere onwe gị mana ihe ji ekele Chineke bụ ọ sị na ihe bịa na ofume ọga nke ịbụọ ọga nke ịtọ Simon bụ onye nke ịtọ Ojukwu fajidoro onweta ihe nwụrụ Maazị Nnamdi Kanu umeude ha ma ha nwere ya tinyecha ya n'ime a na-arịọzikwa ha arịọ ha hapụzi onye ha ji eje wepụta gọvanọ Simon Aba wepụtara Maazị ọ bụrụ Nigerian gọọmenti tiri Nigerian gọọmenti did not put Maazị Nnamdi Kanu in prison. His Igbo people, his own brothers, sell their house, collect money. Mana na nke gị bụ Simon Aba ebe azị ka ọkpụkpụ gbadoro ha n'onu maka na ịghọtago ihe gen ha niile onwekwe nke chọrọ Biafra ka bido tata mara onwe nke chọrọ Biafra ihe anyị dịghị n'obi bụ ihe dị n'obi mmadụ agbaziri agba ekwu anybody na social media ha ncha agba ofufe ihe ifere ha na-ekwu eri agọzi ibu na social media rubbish
ha nkwụcha kiche na oso asị Gaddafi ọrịa ekwubu asị otu isi banụ ụmụada mana nke iji agba mbọ na-eme bụ nwee a strong man dịka gị na Biafra land gana monitor ga-enwe ezigbote sekuriti na Biafra ndị dịka gọọmenti Biafra gọọmenti na-eza ndị nke Naijiria ị ga-ewepụta onye ga-adịka onye isi dị ya na-elekọta ndị Biafra Liberation Army fọmụrụ resistance Biafra resistance na ndị ọzọ Eastern Security ihe niile OS ha bụ obodo ma esokwe ha na ihe nnụrụ na udu mitin jere ndizgasịrị onwe mgbe eje Igbo a na-aka mana sị gị gbawụsa mọ na akpa nọrọkwara onwe gị ị nwekwara amasị na ọ gịrị onye akọ dị na mma mba Chukwu nyere gị wisdom sef no wonder onye abụ ihe ego ọbụla a na-akọ ọnụ na-agọsipụ onye abịa kwuo nke onye okwu nke a amazi na ihe niile nwere proses amama biznes na kidnapping ndị a na-emerebe ndị dị ose a niile nwere gurupu na-ekiri na-abụrụ ha mmadụ ịbụ ndị a ha so na ndị ọkọ ọzọ na-agba egbe na South Africa na-ekiri na-abụrụ ha mmadụ a na-emere ha ndụ Biafra ha bụ IPP ha gụtara ose ọchị nwa nke mkpa ndụ rubbish Samuel Akpa jisi ike agha jisi ike onye even ọ bụrụgoro Madam Azuka fọmụọ eni ihe a gbara ha debe anybody fọmụrụ ihe na-agba agụgba ekwuru okwu se gwa ndị nọ ya gbara dat kọmanda fọmụrụ ihe gbakpụgbonyo agha na ndị agha fọmụrụ ibe agha dazoliwo ihe atọ ọ bụrụ double beast, not even one beast. Ndị atọkwa Biafra ebe na ịchọrọ inweta Biafra tọnụ gwa onwe gị bụrụ double beast. Ọ bụrụ na ọ bụghị ya ihe ndị atọrọ m ka a na-enye ha ego Biafra ka ha na-eribe naanị ha ka ndị Eastern governors n'elu mkpụrụ mmadụ na-agbafere anyị na unu so na Hausa ma ife na Igbo ma ife unu a na-eje ekpochi na guru na-ekpochi swapụ niile dị na Lagos ebe ọbụla na-arụ unu ha na-anakọ unu na-akwatụsi ya elesi otu eje mfu ndị Hausa ebe buru mmadụ 80 kama onye achụpụ ndị ahụ ozugbo ifu na ọ bụrụgoro obodo a ọ bụrụgoro yiri onwe obodo ị ga-afụ uju ndị Fulani atụba na ya ewere ego ego sochie ya ọnụ ha bụ ha ka ekike abụ ebe a na-ekiri abụ mmadụ gbuo mmadụ 80 ọbara ndị a laa Felix Oti ma ọ bụrụ na ọ chụpụ ha laa Felix Oti na Peter Obi n'isi ha ọbara ha laa ha n'isi ọbara ndị a egburu n'ihi ha abụghị ya Peter Obi were confusion Labour Party bịa tipịa mebisie ihe a na-eme na Nigeria. Biafra nwụrụ mgbe e nyere prezident akwazi Biafra nwụrụ sizi na 52 years ago ngwa ịbụrụgo prezident Labour Party ịbụrụgo prezident Ifeanyi Ụba si na nonsense makpuo APC maka na ebe a na-arụ ndị a na-eme so that mgbe nke ekpe emekwe otu a ya emezina enyi election na Biafra land si na-ekwu okwu and socha otu a ga-esi bido mana ama n'oge a ruo ị ga-eme Simon Amara uche gị dị ya otu a ga-esi dachie mmanụ anyị dachie gas anyị dachie ihe niile mana ekwugo m ihe kwuo several times ị gaghị eme n'ihe onwe onye ndị a chọrọ iweta ego ọka anada na sọsọ negotiation go percentage with Russia, percentage with Israel, percentage with South Korea, percentage Australia, percentage America, percentage ha na-eweta percentage na-ewere edoziere anyị be anyị because percentage agaghị esi ebute ma fighter jet ihe niile anyway ọ bụ ihe niile ka chọrọ ikwu maka na gị Simon Amara ma ihe na-eme jisi ike n'ọrụ agọzie m nwoke gozie nwaanyị wọchị na mgbede a gozie Biafra ebe ọ bụla ha bi na asị m ndị iro anyị kpa anyị ndị zu ga na-akpa anyị Liberation Biafra Army ndị bụ ndị ezigbo mmadụ nọsi ike ị ga-enwe mmeri mana onye ọbụla bụ Judas azụkwana m ọfọ njibere eze adịma since 20-30 years ọfọ zụrụ na mgbede a azụbebeghị nya adịma asụ ọfọ a ihe nji agọzi mmadụ ihe nji sụ ọfọ ọwụ nọ Biafra adịma asụ ọfọ ihe nji eme ebe ịgọzi mmadụ pefụrụ ọfọ nri iziri tata ihe anyị fụrụ mmere na mbido ị ga-afụ ihe ga-emenụ
ị ga-afụ ihe ga-emenụ. Jụọ ndị South Africa, ha mara nsụ ọfọ ihe ọ na-eme. Ma ndị na-afụ Jizọs anya na unu zụrụ na-afụ Jizọs were eme mpụ kparị na onwe unu ugwu. Ihe ọfọ nsoro n'isi Biafra, n'isi ndị Biafra Liberation Army, isi mara Maazị Okara di ya. Olee esikwa ma ha ga-ezuru ike, ma ọ bụrụ na ha ga-ezuru ike mee ka ha fati asa mmụọ na-aba. Ha na-afati kwa m. Onye na-afati asa mmụọ na-aba na fati mmụọ wo agada gbachiri ụzọ. Eze hazuru mee. Ọkara mmadụ ọkara mmụọ. Eze mere iwu eje nga. Because achọghị m ego onye nwoke, achọghị m ego nwaanyị. Eziokwu ka m ji aga, ọfọ ka m ji aga, ọfọ na ogu. Onye ji ọfọ na ogu nwe mmeri. Afọ m na ọfọ, ọ ga-adịrị onye Igbo mma. Biafra, ebe ọ bụla unu bi na mba ụwa niile, ihe itiri aka gabara ga ebere ka ndị ji ebere adị ma ha sụrụ mmadụ ọfọ. Ịlọta ụlọ Disemba ịmanwụ, ị ga-anọchala na South Africa, ma Europe, ebe niile, ma na Nigeria, na Disemba. Ndị niile ga-ebido ikiri na-abụ ndị aka ha dị ọcha. Sụnwude ha ncha. Biafra Liberation Army nwude ha ncha. Jide ha, ọkwa IPOB bụ ihe a. Na ndị dị ozi ọha na-eme ife ahụ. Ndị ebube agụ, ndị otu Uche Mefọ na Azara Ọdọkụba na Rafu Wazike na-arụkọ. Hapụkwa ihe ife a na-eme ha na soshal midia na ụmụnne Maazị Nnamdị Kanu, ha nchanye na-arụkọ. Mana ọnwụ ike ga-abụ oke unu. Ọnwụ mberede ga-abụ oke unu. Unu ama afọ ihe ọma, unu ga-ada ibi, unu ga-eto afọ, unu ga-adakpu onunu. Unu ama afọ ihe ọma. Ọ bụrụ na Maazị Nnamdị Kanu na-apụta, unu wee na-ede eme arụ. Ndị niile ekiri na-abụ mmadụ n'ala Igbo, unu chọrọ ikiri na-abụ mmadụ. Ma ọ bụrụ na unu anaghị afọ atụ for Biafra, unu sụnwude unu ebe a bụchasịa unu. Mma mmanụ ka ọ dụnụ, nna chebe unu. Sama na akpa onwe ihe na-eme gị, Chukwu chebe gị, dube gị, Chukwu gbaa gị ume, ikere ike, ị ga-enwe mmeri. Biafra ga-abịa n'iru gị, Biafra ga-abịa n'iru gị na ụmụ na famili gị, Biafra ga-abịa n'iru Samuel na-aba na famili ya, Biafra ga-abịa n'iru anyị na famili anyị. Ndị tara ose ọchị ṅụọ mmiri, ndị aka ha adịghị ọcha, ndị re Maazị Nnamdị Kanu, unu ga-anwụ n'ike, unu ga-anwụ na mberede. Ọnwụ ike gbuo unu, kpai, ọnwụ ike kpai unu. Ndị niile iyi akwa ndị zuu wee jide Maazị Nnamdị Kanu, unu ga-akpai na ete, kpai na oye, kpai na afọ, kpai na ngwọ. Ekere m unu. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. Thank you and bye-bye.